Okay, ọ bụ na ihe niile ahụ ndị nna nna anyị ha na-eme mgbe ahụ amaka, kele ụlọ ọgwụ ha lụrụ, kele skuul ha lụrụ, kele ọganihu ha wetara. Nke na-akpọ nwa akwa ọkụkọ o mee oke ite, o melugo oke ite bụrụ ọgaranya. Oke ite bụ ihe ndị nna nna anyị ha melụ 150 years ago ka ha welu bụrụ ọgaranya. Gịnị bụ ọgaranya? Ka e nwee ji mọ, nwee ede mọ, nwa atụrụ na ewu na ehi. Nya bụ the idea of ịbụ ọgaranya. Mgbe ha na-eme ihe a, plane efebego, enwego train, enwego ụgbọ mmiri, enwego electricity, enwego rice, enwego salad. People agụbago akwụkwọ n'Oxford, Cambridge, Harvard. Ọ bụrụ ka ha jee were ite ekpoghile aja, gbanye nkwụ ọkụ, tinye ogbenye, buru ya na-abịa ha, ha bụrụ ọgaranya. Nya ka this generation na-revive, na-echighi azụ ka ha mekwa oke ite. Because sofa na oke ite the same level ka ihe ejegharị. Otu na-enye testimony na nke nwa dibịa ahụ edozi mechara ya oke ite ọwụwa ka ọ na-egosi Camry ya, Camry 2000 second hand. Bụ ihe nwa dibịa meele gị bụrụ ọgaranya. Ha esi ọgaranya ego bụ ịgo Camry 2000 second hand. Something is wrong. I don't know. Mana nsọfụchazie ma ndị je secondary school ma ndị jelu university. Iso na join ndị ọgbanje. Iso na asị na anyị na-echi. Eklicha video this man we kweta na that na true age is just a number and foolish people grow old too. Mgbe ka njikwa anu unu kedu ife mere ji wee hate our ancestors this much? Gịnị ka fa community? Gịnị bụ ya family a? I ji wee hate fa this much because of nine different religion. Even the people want to religion now fejiro their own ancestors egwu. That is why fa ji wee say their ancestors na almost all the history book you can have for their ancestors there. And I'm kind, I can have all manner of fallacy. Just like this old man now. Neka a papa, somebody who was again to now not wisdom from. So when I express his level of foolishness online, just to defend religion. Or even the people want to hate Ndi Igbo, even the enemies of Ndi Igbo, will always tell you that now Igbo people have been known right from history as a hard-working people. But this is where this man is. An Igbo man answering Igbo name, living in Igbo land, eating Igbo food, bearing the name of his ancestors, living in a homeland, in a village that was discovered by his ancestors. He's still here talking rubbish against his ancestors. Let me remind you, this man, religion and technology is not the same thing. And civilization, technology, moves with time. You go with time and time and time. Oboro means of transportation will far back in the olden days. How can I use it to date? Some of them have been upgraded. Oboro ka phone ode this year now. Oboro ko na phone ade now. How the far back in the days. They make everything upgrade. Our ancestors discovered so many things. This man Amaro can remind the age. In a ofoegbu today, in a ofe ogbono, in a ofe nsala, in a ofe ọha, ofe achi, ofe ede, ofe ofo, ofe esisa. A lot of soup. Our ancestors, they discovered it by themselves. Mgbe ndị ọcha nọ na discover their own soup, our ancestors nọ debut na discover their own. Mgbe ndị ọcha nọ na their own country na discover herbal medicines, our ancestors maybe go surgery back in the days. Go and make research, this man. Our ancestors maybe go surgery back in the days, with the olden days. One mad is na treat you na our ancestors take a family. Mad na-emerụ arụ na mmadụ ayaba arụ na our ancestors aba n'ọfịa kata afịfịa kata herbs gagwa onye a wuli anye the person nwụcha ya ọ dị onye mma. Mmadụ na-enwe leg ulcer, our ancestors aba n'ọfịa chọọ afịfịa ga treat onye a etebi onye a tegide atesie ya onye a. With time the wound dey heal onye enweta onwe ya. O tega aka our ancestors discover bad things. Ọ bụrụ otu ka fa discover bad things. Ne na anụ nka na ụzụ our ancestors tega aka family fam akụbalụ nka na ụzụ. O tega aka mgbe ndị ọcha discover their means of transportation by sea, by water. Our ancestors had discovered ụgbọ amala.
ọ bụ na ịmara ka ị malụ now fa discover go ụgbọ amala then ị ga na-blame our generation for not upgrading to those things, for not upgrading those things. Mgbe ndị ọcha bịazi na upgrade the things their ancestor discovered, anyị nwa na onwe anyị nọlọzie bụrụ religion n'isi na-alahụ ụla. This man ngwa n'oge na-ekwu okwu we should not go backward. Kedu ife ngwa n'oge discover go n'isi onwe gị now? Igbo a mụ na gị na-abụ na asụ now was discovered by our ancestor. Nobody taught them that. Nwere ekuzilifia. N'isi na Anam, n'isi na Anam, isi na Aguleri, isi na Umuleri, ịbụ onye Abakaliki, ịbụ onye Ngwa, ịbụ onye Nsụka. Ihe niile abụcha our ancestor discovered those villages ya niile. And that is where we are today talking rubbish. N'inwela ana today but your ancestor discover those ana zọta dị ana. Inwelia ijidezi na ekwu rubbish na online. Kedu ife ngwa n'oge discover go biko Timothy ofoegbu ngwa ka nna ajụsa. Biko sa kedu ife ngwa n'oge discover go n'isi onwe gị? Onwere onye bụ onye omenala bụ ezigbo onye omenala ga-agwa gị na support Okite. Onye ọbụla bụ onye omenala dị against Okite. And our ancestor ma ọ dị ebe Okite a. It was not ọfụlụ ka ebutere ya bụ Okite, bute ịchaka ma bute all those rubbish ya nne na anụ maka ya. Our ancestors believe n'ọlụ aka. Right from history. Ọya ka faja ka ọlụ ugbo efe ofu mmadụ ejide ihe dịka one estate ona ka ọ ya ji ịfụ ọba ji ebu ezigbote ibu ya maka fa ga-eji wee zụọ ụmụ niile ndị nwunye fa nụta fa na nnukwu ezigbo nwaanyị nụọ nnukwu nwaanyị ma see yet fa na-ekwu ka zụọ dị ụmụ lụọ ụlọ ebe fa ga-ebi. Na look at us today. Ihe nna anyị na-eyuzu today na world discovered by ndị ọcha. Nke niile anyị na-manejikwa today na Igbo a was discovered by our ancestors. Anyị nwa na nwaanyị bụ ndị agbara ọfụla bụ ndị new generation a. Kedu ya anyị mepụtago n'isi aka anyị? Ndị ọcha jidelu ihe their ancestor discover, upgrade ya. Anyị nwa na nwaanyị nke our ancestor discover ka ya mepụta ka nice we handle ya. Kedu ya ije wee mee? Nothing. All these artifacts ụnụ amụgasị ọkụ na-akpọ ya no idol, not the evil. Ụnụ amụrụ na enwe technological information dị n'ime ya. Mana anyị pụta anyị mụọ ya based on nwere nke anyị ma. Anyị mụọ ya ọkụ. Sometimes ndị ọcha ga-abịa buru those things bunaga their country. Tọnụ ya to museum paper na-akwụkwọ je na-awụchi. Mgbe a na oge bụ okenye mmadụ wee nọla na ebe a na-akọ that na our ancestor mere Okite na Okite faja aka ọjị na faja Okite wee na-alụ ọrụ ugbo. And the people are still supporting this man because of religion. I have a problem. I have a very big problem. Even somebody here till Ndi Igbo will never tell you that Ndi Igbo is lazy before. But this man is here telling us that our ancestors are lazy. Mgbe ndị ọcha nọ na upgrade ihe their ancestors mepụta. Anyị nwa na onwe anyị nọ na complain na blame our ancestors. Na demonize ifa na akọfọ ọnụ. Even ndị ọcha butere anyị religion. Fejiro their ancestors egwu. And religion is different from technology. Yes. That's why China today is leading in technology. Manafabro Christian. China today, they are the #1 in technology, but they are not Christian. Japan, of us. These countries are not Christian countries, but they are leading in technology. So that shows that now technology and religion are not the same thing. Urban and religion and technology be the same thing. Why is it that despite na anyị nwa bụ ndị Nigeria, anyị nwa bụ ndị Igbo ka n'isi, gịnị ka anyị jigo ya bụ religion wee mepụta na Igbo anya? Biko juko azụ ka nna jugo. Gịnị ka anyị ji religion wee mepụta na Igbo anya? Since ọ bụ na religion bụzi technology. Gịnị ka anyị ji wee mepụta na Igbo? Ngwa bụ Timothy ofoegbu. Gịnị ka iji your technology ịmụta? Gịnị ka iji da religion ibu n'isi now? Gịnị ka iji ga-wee discover? Gịnị ka iji ga-wee invent ya? Ị na-ekwu okwu aeroplane. Aeroplane I discovered that na early 90s. Motor no I discovered na 18 something. Kedu na our ancestor discover? Kedu ka isi wee upgrade ya ba ọjọọ na-ajụ nwoke now? Kedu ka isi wee upgrade the thing? Herbal medicine our ancestor discover kasị. Kedu ka isi wee process ya ka ọ bụrụ ọgwụ mkpụrụ ka ọ bụrụ tablet a mụ na gị na today? Ka ọ nimere the same thing ka ndị ọcha mere na nkefa. Ndị ọcha pụtalụ ka world na advance with time. Fapụta process ya their own herbs into tablets, into capsule. Anyị nwa na-egolizi na aṅụ. Ngwa na oge n'ebe a today nke your ancestor discover. Kedu ka isi wee upgrade ya ba ha na-achọ onwe gị? Ọsọ gị na-akpara our ancestor n'ọnụ.
ọ bụrụ na ị ma na ihe to your ancestors, then first of all, you need to denounce with afọ na-aza. Gụfe obodo isi wepụta, you need to denounce obodo ahụ. You need to denounce efe nri na-eyi bụ okike ndị Igbo. Ọ kwefuru nri na-eli, egwusi, ọgbọnọ, nsala, azụ ndụ, ihe niile asị, esụsa, achị, achala, ofe niile asị, you need ịkwụsị ịdị na-eli ya. N'Aba obodo abụọ ebe nwanne ifi nọ ya nwa bụ ndị kasị mara everything. You need ịnaba obodo ndị ọcha ha. Hapụla ya n'Igbo biko. Because otego aka mbido n'ụba our ancestors mee nka. You can be a Christian, you can be anything you want to be, but stop demonizing your ancestors. Those people did not do you any bad. Fe emeroge any bad ọbụla biko nu. Daalụkwanụ.